Igbo people can kwa mo even the manje mo because imana otega can be share my thoughts about the rise of Igbo Muslims na Igbo. And I so much thank God that I found somebody who shared the same idea with me. Because like you know, it's good to have other people still speaking the same language in us. So that can they buy for that na no buro na hama. I make the mistake. I make the mistake as Ndi Igbo. Make the mistake where welcome this disaster. Because Islam is a disaster. Islam is the worst thing. Keka mesisi ya n'Igbo ka ndị ọcha gale ndị nwe obodo gale iwepụ vidiyo. Ndị na-akpa isi ya na bụ ihe ọjọọ kpọrọ ụwa n'ihu. Abụ ihe ọjọọ kpọrọ ụwa nwa mụ na gị nọ n'ihu. I will make the mistake where Allah warrior into our midst. If it has their family, we can 3 out of 10 families na BC and na nearby, or you know 4 out of 10 families na BC and na nearby. I Google. Just get into this video because these people are still saying that now they occupy a good 30% of Igbo community, Igbo land. Ndị Enugu na asị na ha enwego 40%. Ndị Anambra na the entire southeast na Muslim are dominating 30% of it. N'ekwu ya somebody asị gị ọmamme. Go and look. When looking at your time, forget about distraction. When looking at your time, Google aka ndị asị ihe na-eme na Britain today, be in London, because na ball anyị na-ene na ihe ekwe ka for the background running na-eme na Britain, to the extent that now nwa Queen Eliza King Chale je wish ndị Hausa happy Salah but cannot wish Christians happy Christmas or happy Easter. Omelieme. No one can for the video. Obama saying he doesn't know whether in America or Kabukwa Christian country, which they we trust in God, that in a Muslim they take over. Canada the same thing. Ndi Japan also. They are waxing strong now. Almost all the park in Mazina base weekend obodo Canada, UK, America, these people occupy Australia, Germany, Russia na Germany na ha in this video. Before this video, then I share it because ni bwana na about some million then this video. I made a video about the rising Muslim in Igboland. As it stands now, Muslim don't they reach like 30% in Igboland. And the Igbo Muslim, the Igbo people will be Muslim. They started calling me on phone and they told me this. Do I know that I'm taking the highest risk of my life? I said, okay. I just look at him. And he told me that, do I know that Muslims are in power, are in charge in this country called Nigeria? I said, number one, be say me, I no be Nigeria. I no be Nigeria, okay? Me, I no be Nigeria. He said, then where am I from? Then I underlined that word. You are asking me where I'm from, but you said you are an Igbo man. Now I say, Oga Sabeg, let me ask you these 2 questions. You say no problem. I ask you, does that mean that if Fulani herdsmen now will be Muslim, if they enter Igbo land now and start killing people just like the way they are doing in the north, does that mean that there are some Igbo people that are going to be in support of that? He said I should come again, that he did not understand me. I said, if Fulani herdsmen now will be say them they enter that north will be that same Muslim, then the buy person like say tomorrow no day. Now if that same Fulani herdsmen come in Igbo land now to start that atrocity, does that mean that there are some Igbo people that are going to support them? And he said that's not what Muslim is all about. I say no problem, but I'm talking about the activities of Muslim in Nigeria. We have to think about our life. We have to think about our life in 21st century. Instead of us to trace back from where we come from, we are still welcoming foreign religion, adding to the one that is even already existing in Igbo land. We are not going to go far with this kind of life. Oh. You can imagine as an Igbo man will be speaking Kai. Igbo man will go just
Igbo man ga na-atọzi ute n'ana nọdụ n'ute. Igbo man arụkọzi ọkpa n'ute. Instead of praying with kola. Praying with kola is an evil thing. Mana ya atụ ute. I don't want to go far. No problem. Agbacha ọsọ agụọ mile. Thank you. Ama m na afugo video ahụ. Now, ekwugo m ya, enwego mgbe m bịa kwuo ya sị, mmanwụ as a person, Adam convinced that as long as ị nara ebu oke ite, ị nara eji agwọta ajọ ọgwụ anụ nwụrụ na bụ unu gwọọ unu akwụrụ n'ihu abalị n'afọ powder. As long as ị nara eji ebu ibubo, n'ihi na wepụta ụtụtụ iwe ọjị ka nzu nwa mmanya ọkụ bụwa ihe dị ya bụwa ihe ọnụ na-eme ihe ọ ya bụ ihe dolu ewu na ọkụkọ anya bụ na omenala Igbo ka ị na-eme, which the one and the sure of it. Growing up with my grandfather, I met them doing it. But agwọ ọfọ aga ọjị eme nke ewele edo na ọsọ ọjị tụchasịcha ahụ zụchasịcha ahụ. Those ones bụ nke mma anyị ya. As long as anyị na-eme those ones, I don't have problem with you. I can stay. Mana as long as anyị na-akụ isi ya na value your life. Onye ya etinwu bọmbụ na-arụ ya tụgbuo mmadụ 1,000, 2,000, 1 million just because na-ekweli ya nkwa vigilance n'eluigwe. Mụ na onye ahụ ama nnụnwụ be you who. I have seen what these people can do. I have seen what they can do. I'm a living survivor of bomb blast. I'm a living survivor of bomb blast. Just from few minutes leaving the place. Bam. And no Muslim person will come out to condemn it. 2 days ago, can the Islam wakbolu, the Islam, the bandit area wakbolu Imo State ka wakbolu. I have been crying about this thing. Hope of them Ojo Kerafaha, Alexoti, Soludo. I have been crying about this thing. How wakbolu Imo State? Swagogo. Gwakenem any Igbo content creator bo onyo men that condemn that killing. Gwakenem. Everybody distracted na achọ arrange na achọ ndoka na achọ nka na achọ ya asị na ha we controversy that will make them to trend more. Maazi dibia say no fuki Igbo n'anya. You want to preserve the heritage of ndị Igbo. Bandit gbuchazie ndị Igbo nwana kedu ndị na preserve the heritage of ndị Igbo. Mathias na azụ ozu Igbo ndụ. Bandit gbucha mmadụ niile bụ ndị Igbo because I keep saying it and I will say it again and I will still say it until Jesus come. Ndị Hausa doesn't know whether in a moment, and as long as you not alakuba ha Igbo they don't care who you are. Also say when differentiate onye Igbo na rejoka na onye na-agọ mmụọ. As long as you know in their territory ha chọrọ ime onye Igbo enyamri na ejoka is no different with enyamri na-agọ ọfọ na eme omenala. Enyamri bụ enyamri according to them. So you mekwana na ase na igba na ha as like look at what they do na ha na egbu ndị ụka ọka unu me ndị ụka na egbusisi ndị ụka echefuta na onye ụka ahụ egbu bụ onye Igbo be gị onye Igbo nwanne gị na-asụ ụda asụsụ be gị. An injustice to one is an injustice to all. Kada dezi na-efu odu aka dono ka asị na nwere ihe gbasara ya gwa kenne m ya ka mmadụ one ya ekwu ya. How many Igbo Muslim pụta condemn ogbugbu ndị be ha na-egbu ndị Igbo anyị to start with? Imana Igbo onye Igbo, you decide to become a Muslim, then where is that truth ahụ unu si unu bụ ndị Igbo ahụ? How many of them, how many ndị Igbo pụtago condemn ogbugbu ndị Fulani na-egbu ndị Igbo? That operation ha na-eje azụbisi ubi ndị mmadụ ka ọ n'Enugu. How many times ka Mathias pụtago mee video ọchịlụ ndị otu ya mee video to challenge the Enugu state government about it and ọ na-akwado this election? What then will you give to the people that you really have their interest at heart? Somebody could hear Mathias na azolo ọchịchị wụ ka ọjọọ chọba ndị ụka ya ma arrest, and if that be your plan, you will not go there. You will never win if that is your plan. You will not win. Kangwa nke bụ eziokwu. Aje n'Imo State kulisia gbue
ma ndị amalụ mma ma ndị atọrọ ma ego na-ekwu for their release and after na-asị na blame onye ana ndị Igbo always like to find who they blame, but it's a collective effort for everybody to wake up. Ị na-asị na azọ Biafra nwana mmadụ niile nwụchazi Biafra nwana ya bịa na empty land ka azọtakwado ndị dị ndụ azọ wee kwubezi ihe ọzọ. Ọha azọta na-ewe zọgbu ute ya azọgbu ute bulu n'isi uyi alahụ n'elu ọ ịzọta na iwe zọtụ iwe zọgbu ute. Onye anyị na-ekwu it's not about you. I don't care whether ihe ọbụla ị na-eme mana as long as I will keep saying it, mụ na onye na-eti bọmbụ na-arụ eji egbu mmadụ ama nnọnwụ, mụ na onye Hausa onye Igbo convert to Muslim cannot cohabit together. Ka nsọ ya na onye Igbo no. Take this message to them. Mụ na ha ama nnọnwụ. How many of them can come out condemn ma ugbo ndị be ha na-egbu ndị mmadụ? Juke na onye Igbo bụ Muslim today jụọ ya sị na ihe ndị bandit na-abịa egbusisi ndị mmadụ ọ bụ ezigbo ihe. They will never tell you no. Amasị gị na asị gị na ọ bụrụ ihe Islam na-akụzi. Ọ ga condemn godo that thing. Gwazi m na Bible enwere ebe Bible kụzi ka eme arrange, mana so many pastors na-eme arrange. Enwe ebele Bible kwu ka mmadụ na-alụ mmadụ ibia ihe n'ike, mana so many people na mmadụ ibia ihe n'ike. Condemn godo that thing na ebele Muhammad na nọrọ under age tọnọ na anapụ nwanne nwunye na ya nwa ka sleep with nwunye nwa ya nwoke. I don't know how that story came to be. And there is a verse na Quran na-asị ha nwa na onwe nke ha. Verse na Quran ha na-asị ha nwa inweta onye na ha eje ụka buwe ya bụọ ya ma gịnị ya na-abịa ibi nwụ na. So Quran unu gwa unu ya mụnwa na-ekwukwu ya data mụ na onye Hausa na-eti isi ya na whether be Igbo convert be in Islamic convert nke ọ bụ na ọ bụ bụrụ Igbo Muslim, mụ na ha na-abụ ama nnọnwụ. The earlier the better for our people to stand against this barbaric act. We have had enough. It is not enough. Ibe na say no mamenwu. Go and check the country and they invade. Go. Their code: pretend to be weak, climb to the top and take over. This is their three code. HGAP. Pretend to be weak, climb to the top and take over. That is how they have successfully invaded the UK today, successfully invaded Canada today, successfully invaded Australia today, successfully invaded so many Western nations today. And I saw this morning, I saw a video of Matakri Islam, one on a class convert ya one Jacob Otibisiana. When if you now go on a phone, the boy now reply, he automatically converted that boy to Islam. Because of so many failure of parents to come and address the main issue. In my own time, more you know, and I will keep saying it till Jesus come. Igbo Muslim is a big disaster for an Igbo if we allow it. You convert a Muslim na kube hanu gwausa. You convert yasini na convert to Muslim na kube hanu gwausa. Because hanwa only one na nwoke one hanwa convert to Christian hanu Igbo onya hebu. Hanu Igbo onya hebu. How many Igbo Muslim community release a statement about to solicitate for Igbo ndị mmadụ ndị be ha na-egbu ndị mmadụ, because I still call them ụmụnne because ha na-eme ofu ihe mụ na ha ama nnọnwụ n'ofu ụlọ nke anyị ji ekene. I will keep saying it. Enough is enough. It is not enough to say na ha ama mmea. These people may code they operate on and they have finances. Ha ji ego ọwụ na ikwetara ha ego bi nwanne gị ka ọ kwete. Mana keep speaking it so that can ndị ọzọ nụlụ. Keep speaking it ka ndị ọzọ wee nụlụ.